onye m nọ na nke bụ na nke odibo ndị mmụọ na Ọkịja onye m bịa na nke nnukwute dibịa nọ na Ọkịja na-eme ọbara ọba na-ege ntị good morning, good afternoon, good evening according to ebe ọ bụla isi eme ma onye na-anụ onye bụ Okongwu isi ife dị iche adreesị ndị ife na-adị ikpeazụ mana happy new year to everybody na ya abagwa aha ọfụ ịghọta mana ndị Igbo tụrụ inu sị na ọgba ọsọ ahụ akwụsị ịgba ọsọ tụrụ ikwu ife na-achụ ịghọta so a sị na tata ya ewetara anyị ife ọma ọ nwere ife odibo ndị mmụọ si na ọ chọrọ igosi unu ọ ya abakwala obi eberebe mgbe ị na-ele ndị vidio gbaa mbọ fụ na eshi ya ka ọ na-egbu onye ọbụla ntị na-ege ntị odibo ndị mmụọ onye anyị nọ na nke nnukwute ọbara tụlee o jiri gokwa ọrụ dibịa mepụta ife ọbụ ọzụkwa obere mmadụ o nwere ihe sere ya akọwalụ my fans ya nso ka ọ na-aga ife oge ihe chọrọ ịkọwara ụlọ like ndị nọ na-achọ enyemaka ndị ọcha esi na-enyere mmadụ aka gbaa ego ihe ọbụla a kpọrọ inye aka na ọrụ ya bụ ọfụma na ọrụ ya dị ya na mmadụ na-achọ na ịma agịdịrị ya ndụ enwere m ọrụ ya ọfụma si ụdị ụmụ ọgwụ anọzi ebe a onye nyere ya olesi Chukwu kere ego ya egbugwu ma ọ ma mmadụ igbugwu na-asị nwere ụfọdụ ọgwụ anyị na-emegasị ma amụsị isi gị na ya ma aga n'ihu ma na imegwu ka ihe a bụ uru na ụwa pụtara na-ata nkịta ịda atago enwesịrị ụmụ ọgwụ ahụ n'ọgwụ ka nke onye chọziri gwa m ọ bụrụ nke nna arụ ngwa gị na nna arụ ya ọ bụkwa nke nna ha arụ ngwa gị na mama arụ nka gwa ọgwụ ga-emegide mmadụ ma ọ gbuo mmadụ na ama arụ ya ọ bụrụ ya apart from that ọkwa ị na-agbakwa n'afa gị? Okay. This dibia, like how many years can you go on dibia? 27 years. 27 years. Like hello, we are for women. I'm a rogue. I'm a onye na-achọ ka ihe ọ na-eme na-aga aga. Ana m arụ ọgwụ onye amụsụ na-enye nsogbu. Ana m esikwa ọgwụ isi onye ọsa na-enye nsogbu. Ọgwụ appendix ana m enye ọgwụ ịma ma agwaghị afọ. Ọgwụ na-emegasị. Ọgwụ appendix anyị agwaghị afọ. Ọ bụ mgbanyị ka ọgwụ nwa ya na otu nwa ya na-eyi appendix abụọ. Enwere ọgwụ ya. Ọgwụ ọsa ihe ọsa na-eme appendix yeah, but all the possible. I think no yen money about appendix. I hear me operation. Appendix yeah. But I go for the many. My appendix. Like you cannot draw here and Bogasa or you see the mother that we for now go and it you are from or bring you like a do you offer Napolo if the hag of an hour go in my book at them. Now I will do that. I will go in the mother they sing back room. I will go more already of man. No, they want a man of the you are bone. Yes, I'm not you are one of them. All them, that's it. All by two and the one of us. Okay, I don't give them this. I will not go here. One of them of Sarah. You are. No, I'm going on. I walk my appendix. No, you're going to teach it. Cover the eye. You let move them to go. Oh, I'm going to go cream with you. For the year of water. I'm not well. Okay. So, can you tell you will mother call? It told them good mother. Didn't need the man or hey, that's it. Rather the goods of warrior one before grandma. God be it for a weather. So, God be the man, my mother. The Bible is for sale guy, young mother, and I won't never know. Okay, yeah. On our rule long, we are not alone. Oh, to we are only one day more.
nke akara ehi ka eji mara mbụ 081 09 87 4300. O nwekwara akara ọzọ 090 68 34 7968. Ọraneze ọ na-anụgbo so ịchụ nweta ya kpọọ ya na this line na bịa ka ị nọkwa chụdị nke esi ebe ọ bụla efula ebe itebe ebe a ma n'ọnwa yoke egwu ibe anyị niile bụ bie niile ka anyị nọ ebe a niile na afọ ịghọta so ọ bụla taa nke o mere edide ụmụndere ejicha asị na ọ hapụ obodo ọ ebe a afọ ihu onye efere ebe a ma nọ nde wayo mana ọ bụkwa bịa ka ije nọ nde wayo okwu ị na-anya ebe a gosi anyị nke ndị na-arụ. Okay, nke a bụsị ndị lụrụ ndị mmadụ nwezi ya ha na-eme ọfụma. Nke a bụ chemba m na osizi ya efu onye nwe ya chemba karịsị enwe ndị nọ n'azụ na nwe chemba m karị mana na onye ndị nke anyị asị ka a nọrọ wee na-ekwu ma nke a gosi na ọ bụla taa ka ibi ya 27 years ndị nwaanyị jere bịa jee mụọ dibịa na ọ natara si a na-agwọ n'ele ka m na-arụ. mana ite anụnwa dị ebe a na ndị dị ebe nke ọzọ ofe ifekwa ọbaghọzi ebe ọsọ nke ọzọ adị ebe a nsogbu bifo bụ nke dị iche. ngwa na ọ na-anụgo ị na-enye ndị vidio gba mbọ funu na-eshi ya enye ọ bụ na ndị ọcha na-emerụ ọgọ na-ịchọ ka arụ ọrụ gị ife ka ọ gaa chọpụtebe odibo ndị mmụọ ọ ka ọ dị mma ka ị na-eme sumodi onulizie ka ọrụ fasifa na ife okongwu ya gazie